Mgbede ọma nọ ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị Ugochi Tubelu Oraifite. Abụ ndị bịa mgbọrọgwụ na mkpa ahịhịa, bụrụkwazịa onye mgbasa ozi ọdịnala. A bịara na mgbede taa ka nkụzie gbasalụ ụchụ. Gịnị bụ ụchụ? Gịnị na-ebutekwazi ụchụ? Ụchụ bụ negative energy covering the entire person. Ụchụ bụ ihe dịka na-etere mmadụ unyi wee mee mmadụ ejeje n'ana. Ka m kọwara gị, let me share a story with you. About 15 years ago, that time aka m nọ n'ụka ọbịa, I boarded a vehicle from Onitsha to Okozo. A lady sitting beside me started talking to me. She told me a story about her life. Actually, she's in pain. I wish it is now I would have helped her. But now, if it's now, I would have helped her. But then, as onye ụka ọbịa, onye agba akpọ onwe mmadụ, because mgbe a mọkụ ihe m ga-eme na ọ bụla ọ dara. O wee sị m na ihe na onye nọ na mwute na o nwere n'ọnwa gara aga. Mgbe ahụ ọ sị m na o nwere nwa okorobịa si na ya chọrọ ịna ya. Nwa okorobịa gbakwa ha afụ ụkwado ugboro. O mejọ wee kara ya bịaba ha ka ọ bịa mee ego n'isi ya. N'ụbọchị ahụ akara aka, nwunye di nne ya wee bịa jụọ ya, si ya kpọọ ya afọ ya, si ya wee si ya ndị ọgọ anyị nwa na-abịa na ha abịagokwa. O wee sị na ha abịabakwa n'aka na-eche ha. Emesizie otere aka ndị ọgọ ahụ abịa. Mgbe e meweziri ka e mee ego, o nwere ebe e kwuruziri okwu dịka etu ọdịnala omenala Igbo si wee dị. Nna m nwa wee kpọdo ya nwa agbọghọ si ya bịa ka ọ bịa kene ndị bịara be ha. Ha wee jụkwazie ma ha nata ha mmanya ṅụọ, otu esi eme n'ala Igbo. Mgbe ahụ ha bịazi ka ọ bịa kene ndị ọgọ nyere di ya nwa, ya na onye anwa chọrọ ịnụ ya nụ. Mgbe ahụ ebezi nke ha bịara ịnụ ya wee sị agadi nwaanyị aka ya na-anụ gbapụ ọsọ. Mgbe ọ gbapụziri ọsọ, ndị ibe ha, ndị ikwu na ibi esie wee bịa maka ịbịa mee ego ya nwaanyị wee gbasie. Echie this boy ka ụtụtụ cheke ihe ọ bịara. Ha wee sị ka eje jụọ ya, ajecha convince ka ọ batakwa n'ụlọ ka gịnị wụ problem. Ọ sị na ya ma abatazi n'ụlọ ahụ ọzọ, mezie na ndị sie nne na nna ya sie bịakwa na be ndị abịa. Ha wee sị ha na ihe nke a gbara ha gharị ka ha nagoro n'ụlọ mara ihe na-ebutere nke a. Etu a ka ha si wee na. Nwa agbọghọbịa wee na-agwa m na mwute, sị na ihe wutere ya bụ ọbịbịa ha bịagoro na be ha na news is everywhere in the town maka ya bụ ihe mere nụ. Na ụtụ nke a na ya mara ebe o si. Ọ ihe a ka a na-agba ụchụ. Ụchụ ọgbọ ahụ na mmadụ onye gị na ya dị mma nwere ike otu ụbọchị ọ ya afụzi gị mara dịzi ụtọ n'anya. N'ime obi o nwere ike ma ihe ekwupụta site na stori nkọrọ onye nke a kwupụtara nke ekwupụta, mana onwe onye ya wapụrụ eme ekwupụta. O nwere ike onye gị na-emekọ biznes gị na-ekwucha maka biznes, ọsọ bịazie echi ka ị bịa were advance ka a sign ọ contract. Ị bịazie echi nwa ọsịcha o change your mind. Otu a ga-ejegwu ya kọtọ ọgụ n'ebe ọ nọ, mezie ọfụzie gị, omenwezi trust, omenwezi confidence, omenwezi likeness n'ebe ị nọ. Otu ahụ nwere ike imekwa gị n'ebe ya partner nọ. Ịfụzie nwunye gị ma like gị na-ajụ ọkwa nwaanyị ahụ nwaanyị anyị ji agba nkwụ erie mbombo ego. Etu a ka ọ dịkwa na di. Nwaanyị ọ nwekwa ike mee gị ịfụzie di gị na-asị onye ọwụzikwa dị handsome chubai ka iji anụ. Ụchụ onye like bụ nọgide ịma like tie. Ụchụ na-ebute ya. E nwekwara ụchụ mmụọ gbara mmadụ, nwee ụchụ mmadụ gbara ibie. O nwere ụfọdụ ihe ọ ga-abụ ime mmụọ agba ụchụ. Ọ bụrụ onye ka m bịara ebe akọwa taa maka na ama na topic ihe mmụọ ji agba mmadụ ụchụ wụ a full lecture. Bọsị mmenye nke a ga-adị iche.
tọpik ihe mmadụ ji agba ibe ya ụchụ dịkwa, mana ihe chọrọ ịkụwa tata bụ maka oge achọghị ka vidiyo atọ nnukwu ogologo ogwu. Gịnị bụ ụchụ? Ụchụ bụ ihe agaghị ewetara negative energy, na-eme ka ihe niile ekwecha ahụ nkwa ma eme gị na mmadụ kwucha okwu emecha onye echenji mind. Nwoke ama na-afụ gị n'anya, nwaanyị ahụ ma na-afụ n'anya, onye ka a na-akpọ ụchụ. Ihe m na-ajụzi ewu ọ bụ na ị mara ịgbata ya matagoro ihe bụ ụchụ, kedu ihe a ga-eme ka e wee wụcha ụchụ? Ụchụ mmụọ gbara mmadụ ma ọ bụ ụchụ mmadụ gbara mmadụ, a na-awụcha ya awụcha, mana ọ bụrụ dibịa niile maara anya ya. Like anyị nwere nwaanyị bụ ndị nri ma ọ bụ anyị nwabụ ndị adama, ndị na-akpụ alụ, anyị na-awụcha mmadụ ụchụ. O nwere ka esi eme, enwe ka esi alụcha bụ ọlụ, alụcha ọlụ ụchụ, o nwezie ihe nsọ ọbụla enyere gị ọlụ ọlụ. O nwere ndị je na-ego ncha ụchụ, etichegoro ma ihe eji alụ ụchụ nye gị, ọlụ ọrụ n'ebe ndị ọzọ nọ, ọma alụ n'ebe ị nọ. Alụọ mmadụ na-eweta fevọ nye gị ndị ọzọ, ha yuzo ọlụ ọrụ yuzo ọma alụ ọrụ wee dịrị gabazie. Ụfọdụ wee mezie etu ọ dịka onye lụrụ ọrụ arụtara ya, mana ụchụ ihe na-agwa ndị mmadụ bụ na ịkpọtụ ochi mmadụ inenere onye amanụ nwere ụchụ, onwe ụchụ bụ ụzọ wụchapịa ụchụ. Ịwụchapịa ụchụ ịrụzieri ya ọrụ ọ gazie. Ihe na-achọ ịkọwara ụlọ ụchụ jọ nnukwu njọ, maka na ụchụ ga-eme gị eji eje n'ana, ụchụ ga-eme gị ịgbacha ka nwoke ibie ka nwaanyị, ụchụ ga-eme gị ebe anụ siga, ebe anụ nta siga, ịbịazie ka ị ga o jide gị. Ị bụrụ onye na-agba mbọ, inwe ka bụrụ onye bi mba ofesi, imechaghị ihe niile ị kwesịrị ime, mana ụchụ ọgbụgba ga-eme gị ịgbacha n'elu n'ụwa ya nọkwa n'ime ebe ọlụ ka a na-atụ. Ibe ọtụcha ọlụ nke ha baa, mana ịtụọ nke gị ọma aba. Ịmara na ụchụ dị ya, ịmara na mmụọ na-agba mmadụ ụchụ, ịmara na mmadụ na-agba mmadụ ibie ụchụ. Ịnọzite n'anya na-enene n'anya, wụchi onwe wụ ụchụ, ịwụchazi onwe wụ ụchụ, mgbe ahụ enyezie gị ihe fevọ ọlụ ọrụ. Aka m bụkwa onye nke gị, Ugochi Tubelu Oraifite. Were afọ ihe eje chọta na Facebook. Nwekwa ajụjụ, mma agbafo WhatsApp nọmba m, were sendere m meseji ka m nyere gị aka ka ị wepụta ihe, ka ị wee dee ude. WhatsApp nọmba m wụ 0805 7837672. Ugochi Tubelu Oraifite. Dịka nsi wee kwu, otu a o nwere otu a na-agwa a na-alụ ya alụ asị ọlụ, wụcha onye ahụ ụchụ, onye uzizie ihe ụchụ ma ncha ma ọ bụ ihe eji eje ọlụ ọrụ ya ọlụlụ. Mana onye bụkọsịrị ụchụ mmụọ gbara, ụchụ mmadụ gbara ya maka ihe nke a ma ọ bụ ihe nke ọzọ. Ịmakwa ọdịda onwe onye ihe emejọ n'ụwa agba ahụ ụchụ. Ịmara na o nwere onye ezumezu mmụọ na-eso, imejọ ya ụmụ mmụọ so ya gbaa ụchụ. Ịmara na ị nwere ka ihe esi wee jee n'ihu mmụọ ma ọ jee na mmiri, ndị mmiri agba ụchụ. Ịmara na otu ndị mmiri na-afịa ahụ nwụta. Ịmara ka ọha ma etu enwezi ajụjụ, chaatịa m na WhatsApp, aga m enyere gị aka. Igbo maka anụ, ana m aga ụfọdụ ụbọchị tata bụ Nkwọ, wee sị na onye ọbụla sị na ihe anyị na-eme na ọ ma enwe isi, a sị nsi were isi onye a tinye ka o nwee isi ise. A sị m onye chụwa anyị daa, anyị gbuo n'ihu ka anyị bute mma, anyị gbuo n'azụ ka anyị bute mma, anyị gbuo n'aka nri anyị bute mma, anyị gbuo n'aka ekpe anyị ebute mma. A sị na anyị ga-azụ ka afịa, anyị ama na ka afịa, ka anyị dee ude ka ebiri. Ya gazie n'ụlọ.